ọ na-akụ nwaanyị ihe so ya m ya ji kewa ọ na-akụ nwaanyị ihe ele ihe ime ga-eji akụwa gị ihe ọ bụ onye ara ka ị gara na ga lụrụ ọnọgide ya akụwa gị ihe enweghị ihe kọmitere eji akụwa gị ihe ji ga bụrụ ike ndị falabalị tas ọ bụ onye ara ọ bata ya ebiwe gị aka o nwere ọ eziokwu ka m na-agwa gị o nwere ihe asị gị tem you Chineke agba gị ọkụ ya were fonu gị oke si ntemochi nọrọ nga ahụ na ebe ahụ n'ihe dị ewe fonu a n'ihu gị onye isi bịara bịa kwụ ụgwọ isi ara ọ gbaga ya bifo gị na ya lụọ ara agbagaghị ya mba ara agbagaghị ya mana ọnụ katazi ọwụnọ ịma ndị na-akụ nwaanyị ihe wụnọ ma oke ọ maka ya ka iji pụta na di maka the tin dị too much ọ na m apụta hụ nkarị nwụkwa o enwere mgbe a kụrụ gị ihe gị were aka dọọ ya n'amụ mba emetụbụ m n'ahụ sa ụmụ ole ka ị mụrụ ya ụmụ ịnọ sa otele Rosanna ese ụmụ ịnọ ụmụ ịnọ yes sir then ị chọrọ echi ya agawa na nke onye o nwere ndị ewu widowa na-achọ patina understand ọ bụ iwu na nke ga-awụ widowa Chineke agbaghị ọkụ nke ga-awụ widowa ị chọrọ echi ụmụ na-agawa na famili onye ewenewe ma eweli iwe na gịnị mere bunye m oche ma eweli iwe na gịnị mere ụmụ ịnọ dị afọ ole ọya gosikwa afọ ole ha dị oke nke izizi dị 18 otele nke abụọ dị 16 14 and 12 iwe onye ebe amụ onye Ebonyi steeti ebe na Ebonyi Isielu East ebe na Isielu East akwụrụ akwa agba ebe na akwụrụ akwa akwa ndị eze village ịmụ na gị nọrọ n'elu ya na-achọhụ di na ịlụta di ahụ ya wụrụ na nwoke nwunye ya nwụrụ anwụ bịara bịa lụrụ gị ị ga-ewere ụmụ na-agawa na nke nwoke ahụ ihe mewu na my dad and my mom nọ ndụ ọ ha nwa ga-ekwu ka a ga-echi eme ya oke mpa gị na mma gị ga-edecide kpa unu ga-eji eme ya like mụnwa ọnwụ na nweta onye ahụ maka onye ahụ nwekwa nwa mụnwa ga onye ahụ nwere nwa m ga-enetekwa nwa onye ahụ anya werukwa ya ka nwa m sọọ ihe yes m ga-ewere ya ka nwa m mee ha niile ha baa uru ị dị afọ ole adị m 34 years sir. ele ihe a mụrụ gị 1994 ebe isi na-anọnyere m from Lagos gịnị ka ị na-arụ ha mere foodstuff enwele mgbe ị gbarala ara mba onye ebee ka ị lụrụ ahịa a hapụrụ gị ụmụ na onye Imo steeti Mbitonu Ọgbakọ ọ na-elekọtakwa ụmụ gị ka ọ wụ gịwa na-elekọta ụmụ gị ọmụnwa na-elekọta dị ụmụ gị na ụmụaka ahụ bi yes sir mụ na ha bi ụmụaka ahụ a na-agakwa ahụ mpa ha mpa ha anọghọ mpa ha nọ Rivers steeti after na mụ na ya separate so ụmụaka ị mụrụ a na-ahụkwa mpa ha a na-afọ ya sometimes a na-afọ ya retired single mother achọrọ m ịjụ gị ele ihe iji lechaa anya ugbu a ka ị chọrọ ịlụ di ebe iji ụmụ nnọ ana ị chọrọ ka di bịa lụrụ gị ihe ji chọọ ịnụrụ di ma Chineke na mere m amara wụ na ama m ka esi agagharị outside so and mmadụ nọkwa nso nsi adịchaghị mmụọ n'ahụ achọ m ogologo akụkọ ya na ọtọ agụgbuole gị gesa ama agụgbuole gị gị kwuo ya straight kai achọ m data akụkọ hia ele ihe mere na iji chọrọ ịlụ arịrị di oche ebe iji ụmụ ịnọ
maka ụzọ aka teka onye nji chọọ ịnụ di at least Hey, I told that even you. Yawu na wo ka ama agugbole gesi ama agugbole the Chineke ine ka otelege ekeke. Gbele hi ji tori ilu di ebe ma na ji o man no. achọ my own man ebe nke izizi work ho. Your own man. Yes. Your own man. One boy bia. O retired single mother. Oh man. Man, it's a load to Agade. Onye nchọ ga-abụ onye dị nwayọ bụ ezigbo mmadụ ha ma chọ that's mma ihu ihe mma akwụkwọ wuru onye bụ ezigbo mmadụ Onye dị nwayọ tam da akwa ya. Mba ịdị mma ị na-akụziri mmadụ ezigbo ihe Onye dị nwayọ tam da. Bob. Mba mmanya ebe onye ahụ nọ m ga-apụ apụ. Ebe ala mamara na ahụ gị mbụ. Mba. Anaghị ohie mmiri. Mba. Ụmụ enyi mụrụ ọ different men mụrụ ha ka otu amụ. Ofu onye. Na family si na-apụta ka ihe bụ nsọ obodo nọ na family unu. Nsọ dị n'obodo anyị wụ like mmadụ na ọ na-adị eme agba n'iro and onwego ka isi onwe nwoke ọbụla nyere gị ihe eme ame ka o ruo dị gị n'ọnụ ọ ya anyị na-asọ. Nwoke dashi aga ego ma onye gị ihe ga-eme ka o ruo dị gị n'aka. Ma ọ bụ na nwoke gị na ya na-edine. Ego isi nwoke nke mbụ kwuru n'isi gị weghachili ya. Ma mpa m ewochi ya gị azụ. Kemgbe ahụ ị pụtara na dị ụmụ nwoke ole tara gị? Ofu onye. Aha dị man tara gị wụ gịnị? Ahịa wụ William. William a o ji nwaanyị ka o ji di ka o ji ụmụ? O ji nwaanyị mana ọ gwaghị m n'oge ozi mgbe m ga-achọpụta na ọ nugo nwaanyị ọ tụrụ m ashị ka m ji site na m aha yi onye nugoro nwaanyị maka na ọ nwaanyị ibe m na m ahịa emo na ahụ so oye si m na ya. O ji nwaanyị atagara gị ashị ya gwa na ọ chọrọ ime gị second wife a wee ga-ekwe. Achọghị m nke second wife. Ga-eji ụmụ nnọọ chọọ second wife. Ihe chọrọ ka ewekwa first and foremost. Ihe itue ka ewo first and foremost. Ga-eji ụmụ nnọọ. Ị chọrọ ahụ second wife ga na-achọ ka ewo first and the last. Imagine. Look at. Iji ụmụ nnọọ. Then itu ekwe inweta nwoke ga-eburu n'aka otu naanị gị wholesale ịgba ya okirikiri. Onye anya ukwu amụ tue amụ wholesale. Ma ahụ eze gị. Me. Poor moderator. Genotype okay? Blood group okay? O positive. Atawa gị je anyụ. Ege nyele mkpu ineti. Nna da akpọwa afọ onye ahụ. Ọ ya bido
Kpọwa onye nyụrụ na ahịa last. Oya. Achọm that out here. Oya, bido na. I'm gonna be a William, I'm coming, William, I'm coming. Wee gịnị? William. Na-ekwunu m ede. William, I'm coming. William, I'm coming. You're too sweet. William, I'm coming. Retired single mother. William, I'm coming. William, I'm coming. William, oh, you're too sweet, William. Genotype, huh? Hey, sir. Blood group, huh? O positive. Okay, man, ihe m mere nga gabara the whole social media niile m ga n'iru. So bad. Gwagent. Ka aka na ntị gị. Sorry, I'm making the way the phone. Ana m ahụ ọ dị aside jide phone ahụ n'aka. Jide phone ahụ n'aka. Okay. Mwakan jiro faka jide. Okay, sir. On no account. Nwoke akpọ gị chee n'ọwa international number. Some men in Nigeria nwere international number. Ha anọghị abroad. On no account. Nwoke gee ntị okwu m na-agwa gị na nwoke akpọ gị sị gị no problem o nwere. Na gị after ọ connectere gị to mme ya connect gị to mpe ya ọgwa gị lee problem o nwere na gị gbori ya mkpadị ụta 250 200,000 na ọ ga-esend ego don't ever ga ewere ego nye nwoke ọbụla. Okay, sir. Ihe m kwuru na Yes, sir. Yes, sir. Di na-agụkọ di gị na-agụshi gị ike ebe iji ụmụ anọ achọrọ m ka iburu ya n'obi na o nwere ike emere gị nwe ike ọ ga-emere gị based on ihe ọma ịchọga ahịa o nwere ike di abịa nwe ike di aghara ebe mana ị ka dị young 34 years ị ka dị young ị nwere ike ịlụkwa di with woman na enwere ụmụ nwoke na-achọghị ịma they will still carry it as a cross. Enwere ndị bịara ụwa ibu mmadụ ibu mmadụ they can still see you buru gị as ibu on no account. Nsị gịnị? On no account. I were ego gị nye nwoke ọbụla ị hụrụ nga ọ nwoke akpọ gị ga ahụ ya nga ọ nọ onye ahụ dị serious ya ga-ahụ nne gị na nna gị. Okay, sir. Call your phone number. 081 35 44 1130. Call your sir. 081 Watch Italia. Watch Italia. Well, please watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that, please. So can subscribe or check out. Subscribe or like ya share ya. Awara ya bag. Watch Italia. Get back. Get just know what ya share the game for what? Subscribe or for this, please. Call your phone number. 081 35 44 1130. Call your sir. 081 35 44 1130.